Debai ekene mono ọzọkwa onye unu ka na-afụ ma na-anụ onye tata ka bụ m onwe Maazị Ifeanyị Nwosu. O nwerekwa n'ife ọzọ na-abụrụ ka nkene ụmụ Igbo ndị niile bụ ndị nke na-akwado ndị Onye-Ije media tụmadụ ndị anyị na ha malitere ya bụ njem mana obodo anyị bụ Naịjirịa mana mba ofesi amaghị m ebe m ebido kama a sị na onye gburu anụ ezi bọọlụ ya iru atọghị ya mụ na o jiri ụgwọ n'ọya akwụ ya akwụ wee na-asị ụmụnne m daalụnụ etu unu si akwado m ana m ekwu unu nkwa na m agaghị agharịpụ unu a sịkwa na otu onye olu anala azụ bụ olu niile ka analụ ya bụ dịka unu jisiri ike na-akwado m malụnụ n'onwe unu kụrụ na-akwado maka site n'ike nke Chineke Onye-Ije media ụnya na Onye-Ije media tata abụrụ ofu ana m ekwekwana unu nkwa na anyị agaghị agharịpụ unu anya ebe anyị nọ tata bụ n'obodo United Arab Emirates ya bụ na ngalaba nke Dubai ka anyị ji ụgbọ ndị Air Peace wee wuchie ụgbọ ndị ọma wee bịa ka anyị malụ ka ụmụnne anyị nọ n'obodo a si wee nọdụ wee na-akpagharị n'afọ ka Chineke si welu ndị mmadụ na-alụ ọrụ dị egwu n'obodo a mana agbadataba anyị amanna ma sị na Chineke ji ndị nke anọba anyị alụ ka ọ bụzi ekwensu ji alụ nke ọ bụ na ọ bụ mana n'isiokwu niile obi aṅụrị dị m n'obi wesị ka nke n'ụlọ etu si akwado m malite n'oge mbụ anyị malitere njem a ọ dịka egwu dịka ụlọ mana tata anyị na-afụ agbago ka o si gbatakwuru tata o nwere ofu onye ọrụ m na-eso wuchi obodo Dubai a na-akpọ David Oguru enwa bụ ofu onye n'ime ndị na-akpara anyị aka ya bụ one of the editors n'ọnụ bekee o soro go anyị bi obodo a tata ekwenyere m n'eziokwu na ife ọ mụtagoro na anyị nọ Dubai taa na ife ọ mụtara n'izuụka gara aga abụrụzi ofu nke pụtara na ọ na-adịkwanụ mmanụ katasị gosi mmadụ ife ka onye ahụ nwee ike na-ama ka esi wee nọdụ ọzọ bụrụ na asị onye nyere onye nye ana m ekelekwa mmadụ ka Senator Dr. Patrick Ifeanyị Ụba mgbe ụfọdụ o tinye aka okporo ndị mmadụ ndị ya eje UK ndị ya eje ebe dị etu a ndị ya eje ebe dị etu a anyị so na ndị ga Russia ọ bụ eziokwu na ọtụtụ n'ime anyị na-ejebu ala bekee tupu ọ kpọrọ ndị ahụ wee gaba mana ụbọchị ọbụla ị pụrụ ala Naịjirịa gaa obodo ọzọ ife dị mma ya abanye gị n'isi maka na itinyere anya isi na ala bekee sọsọ ife ọma mana iti isi ba ya ike gwụrụ mara ya egbu onwe ekele ka m na-enye ụnụ wee na-asị ụnụ dịka ụnụ na-akwado anyị sọsọ Igbo ka anyị ya na-asụrụ ụnụ ana m akụzi Igbo na Sweden na ala Yotibori a na-akpọ Gothenburg n'oyibo ebe a ka nọ na-akụzi Igbo ka achọrọ m ka ụmụazị niile amụrụ n'ala ahụ mara otu esi asụ Igbo onye chọrọ ịma ife anyị na-eme ya jee mụọ Igbo nwayọọ kwanụ eji m n'aka na mgbe na-ete aka na ọtụtụ ndị mmadụ ga-agazi n'iru jee chọba ka ha esi wee ma ife a na-akpọ asụsụ Igbo maka na o nwere mgbe ọ ya agbaji ụdọlụ efu na onye bụ igu ka egwu na-eme gịnị ka egwu na-eso ha ya esobe anyị o ya bụ na ana m eke n'ụnụ n'ụzọ pụrụ iche ndị kpọrọ m mgbe gara aga n'obodo Copenhagen Denmark ndị Anambra Brothers Welfare Association n'afọ Anambra Europe niile maka mmemme ha melụ ụmụnna ndị nọ mba Austria ndị nọ mba India ọzi ndị nọ Dubai kedu ebe m ebido anyị jiri mgbe gara aga n'obodo Cotonou ebe ndị Nnewi North and South mere mmiri ji etu unu si akpọ anyị na-atụkwa anya na anyị ga na-amatịpụ na-ewetara ndị mmadụ ife na-eme n'obodo ndị ọzọ tụmadụ etu ndị Igbo si wee nọdụ nọ ngalaba dị mma ife ọzọ na-ewute anyị bụ na asị n'obodo ọbụla ijelu onye Igbo anọghọ ịma na aka awụrụ ejiri okwere anya dị mma were apụ ya bụ ọpụpụ ana m ayọ Chineke ka mgbe na-ete ha aka eje obodo ụfọdụ si afụzi na onye Igbo maka na ọ bụrụ na be anyị dị mma ife ọ na-abụ ije ma Togo ife onye Igbo ije mala mfachi ife onye Igbo ebe ọbụla ijere ife onye Igbo ebe niile a na-eje obodo ole ka ijere ife onye United Arab Emirates ka obi ebe a ọbịa ebe ahụ nwee ife ọ bịara ịtụrụ mana anyị nwa bụ na anyị na-eti igwe na-acha ha acha ka o wedịla anyị mma anyị na-ayọ ndị Chukwu gbalụ Krismas bụ ndị be anyị gbalụnụ ndị ọzọ ka anyị nye aka na-akwalite etu unu si akwalite ndị Onye-Ije ka a na-akwalitekwa ndị ọzọ ọ ya enyekwa n'aka na mgbe na-ete ha aka nwayọọ anyị na-efichapụ ụbịam dị na agbata obi anyị dị iche iche a sịkwa na ụmụnna nwezuo akụ mụ na-eme ntọ na-ezu ori na-atụtụ ife onye nwere ife ọ na-eme ada atụtụ ife karịa onye ori dị n'ọbara ife na-ebukarị ife ndị ahụ ndị mmadụ enweghị ife ha na-alụ anyị asịrịkwa gị jee tụtụba ife mmadụ maka na inwe ife na-alụ kama ka anyị nye aka ndị adọbasịla ego wepụtatụnụ nwa obele kwadonu ndị mmadụ na ọ bụrụkwa nna be anyị dị mma ịbata obi elu oge ana ọ bụrụ ịbata ị na-ezogharị maka na ịma na ndị ekperima juru n'agbata obi mmadụ one pụrụ ọrụ oyibo nwere ife ha na-eme nọ na anụ Igbo bụrụ ekperima enweghị ife ha na-alụ ana m eke n'ụnụ nwayọọ ndị Onye-Ije na-agbago
anyị emego ka ọtụtụ ndị mmadụ jeghachi na mahadum tata je na-amụ asụsụ Igbo maka na mgbe na-eteghị aka malite n'afọ na-abịanụ anyị ga-etinyesi ọtụtụ ndị mmadụ n'ọrụ ndị ga-anọ n'ebe dị iche iche n'ala Igbo na-ezitela anyị ozi ife na-emenụ anyị na-esepụta ya na-egosi ụwa ka o sedu ma ndị anyị na ha ga na-aga mba ofesi mana anyị enweghị ike ime nwe naanị anyị na-abụghị ma ọ bụrụ na unu kwadoro anyị na-abụ na ana m asị daalụnụ unu echefuna maka Igbo ezuo nke anya na-emezi oge ọbụla na Nnewi Jenụwarị 1 ọbụla nke 2020 na afọ abịa ọ gasịa nke ọzọ ga-abịa mana inwe mmasị na emesi ya na Nnewi na ịchọrọ ka emeri gị n'ịbụ onye Ọka n'ịchọrọ ka ebunata ya ọzọ ụbụrụ Ebubechukwu ụzọ na ọzọ ụbụrụ n'ịchọrọ ka ebunatara gị na Nnobi n'ịchọrọ ka ebunata ya n'Enugu mmemme a ma ọ bụ ọgbakọ ndị Igbo ezuo bụ ndị ụlọ ọrụ Onye-Ije midia nwee anyị jekwara na nke ndị ụlọ OCAC dị na Abuja wee gaa natakwa ikike gosi na anyị nwee n'ife gbasara ịdị na-akpọkọba ndị mmadụ ya bụ ife mkparịmamụ ya bụ Igbo ezuo ọ dị n'afọ anyị inwe mmasị ka abịa na-eme n'obodo unu iji wee na-ewulite ife Igbo anyị nọ ya egwa anyị agwaghị ife a na-eme ife ka o wee ihe ife maka na anyị nwe nya bụ agwa anyị nwa na-arụ ya na-emekwa gịnị na-abayakwara nya bụ agwa aja n'ukwu ebe anyị na-eri ya eri nya bụ na anyị na-eri agwa na-alụ agwa na-abayala agwa aja n'ukwu ekenego m unu wee na-asị unu jide ka unu ji na ifu na-eme dị mma ya na-agaziri unu ndị nke ṅụrụ iyi na ha ya atụla anyị unu ya na-agakwa n'iru ma ya arabụrụ ya egbu na unu egbu kama mara unu na unu kwado anyị agaba ma ọkwa na unu nwa na-aga o nwere ike echi ọ bụrụ nwa gị ya na-alụzi n'ụlọ ọrụ ndị Onye-Ije maka na ebe anyị na-eje etele aka ife anyị bụ n'obi wee na-achịkọba ọnọdụ ndị Igbo a tele ezigbo aka kama ya ha eme nwe naanị anyị mana ọ bụrụ na ala bekee webụ na Chukwu gbara Krismas wee fu ebe ndị ọcha tụfuru kamera ifu nke ha tụfuru etufu jee tụtụta efichala anyị butela anyị chọrọ akụrụngwa dị iche iche anyị eji wee kwalite ife anyị na-eme ọ bụkwa nne ego ka iji jee ebe a na-ele nke ọfụ gota na ọya adị anyị mma na anyị jiri aka anyị dọka naịlọn na ya bụrụ ndị ala na-emebe ife mere ntụfu ya bụ na akpụ mbụ inu anyị chọrọ nkwado etu a ga-esi wee bunie ọnọdụ ife gbasara ide eweta ozi ndị Igbo na-akụghị ya mmiri na-etinyeghị ya bekee na itinye bekee n'ife ọbụla anyị na-eme ebe na anyị chọrọ itinye ya bụ na Jenụwarị 1 ka ife niile ya eme anyị esi achịcha sie mbiri sie ikpọ ọka sie ọtụtụ ife sie ji agwọrọ agwọ dị ụkpaka ngwugwu anyị atọ bara na aga enwe mbụ ana m ekele nna anyị Peter Edochie maka ọ nọ live Mr. Igbo kpọkpọ onye konye ofu onye kwu na-eke nwaanyị abụọ buru na mgbada ekebikwa na mgbada aha abụọ anya wee buru na mgbago Felix Ndukwe ebe m ebido Ostamol okwu Oliver Nayoka Egedege Africa MC Orange MC Opone MC Ọkwụlọkụ Udenji na agụlụzi Igbo kedu ha emụ Ezeugod n'obi nke na-amakwa mbe n'obodo Austria onye agụlụzi Igbo ọ ga-anọkwa live kedu ndị mma agụ gara ibe ha ebe ka m ebido Clean the Drunk Ogbuefi I go talk Chifimo anwụrụ ananụ ma ọ sị gị ọwara na-agbaghị mmadụ niile aga anọ live and direct MC Yom Amina Nkọli Nwafọ amụrụ na Ụmụohio Ọkịja nọkwa live mụ onwe Maazị Ifeanyị Nwosu onye isi oche na-akpọkọnya bụ mmemme anọkwa m ya ọ bụrụkwa na nkịta ya bụrụ Fada Krismas ya bụ na inyo anya afụ ka nya bụ ife si aga ịkpọtụrụ anyị n'akala agwa gị etu esi wee sonye abalị ọ bụrụ nne ma anyị nwere Platinum Table for 10 ya bụ ebe mmadụ 10 ga-anọ gbakọọ naanị 200,000 ịchọ nke 20,000 anyị nwere nke 10,000 anyị nwere 5,000 anyị nwere 1,000 etu ọbụla aka lụrụ gị fere na-abụ ka anyị wee mekọta ya wee gbachie ife anyị tụnyere were akpọnya bụ oku anyị nwere ike si ebe a na-ebunite ife ndị Igbo na-eme unu echefuna n'aka mbụ nwanne unu nwoke ahụ Maazị Ifeanyị Nwosu ka mpụtakwụnụ